Ike ekpe pụtara mmadụ ikwupụta ka a ga-esi wee kee akụnụba ya ma ọ nwụọ. Mgbe ụfọdụkwanụ, ọ bụghị oge mmadụ na-achọ ịnwụ ka o ji eke akụnụba. Mmadụ nwere ike ike akụnụba ya mgbe ọ bụla o ji wee chọọ. Ihe mere eji eke akụnụba bụ iji wee mee ka obi wee ruo onye ukwu na onye nta ala. Mgbe ọbụla nwoke nwa akụnụba kere akụnụba ya, obi na-atọ ya ụtọ maka na ọ mago na o mego ihe kwesịrị ka o mee, ka ọ ga-abụ mgbe ọnwụ kpọrọ ya oku ka mkpụrụ obi ya ghara ịma ya ikpe. Uru dị n'ike ekpe a. Ike ekpe a nwere uru dị na ya. Uru dị na ya bụ ọ na-eme ka obi onye kere ekpe wee dere duu na-enweghị mgbakasị ahụ. Ọ na-emekwa ka ndị ekere ekpe ghara imegbu nwanne ha. Ọ na-emekwa ka ndị ekere ekpe ghara imegbu onye nke ya. Ọ na-eme ka obi kụrụ ndị ahụ ekere ekpe ọnụ na-enweghị obi abụọ. Ọ na-emekwa ka ndị ahụ ekere ekpe ghara inwe esemokwu n'ezinụlọ ma ọ bụrụ na a chọọ idenwe ụlọ. Ike ekpe ọ na-egosipụta nkwenye ndị Igbo maka na mgbe nwa Igbo kpachara akụnụba, ọ bụrụ na o kee ekpe ya wee nwụọ, ọ na-adị ya ka o nwere ihe o chefuru n'ụwa mgbe ọ na-anwụ. Mana mgbe ọbụla nwa Igbo ọbụla kere ekpe tupu ọ nwụọ, obi na-eru ya ala. A bịa n'ala Igbo, ọ dịghị nwaanyị ike ekpe kama ọ bụ nwoke ka ọ dịrị ike ekpe maka na o nweghị ihe nwaanyị na-erite n'ala Igbo. Naanị ekpe nwaanyị nwere ike ike bụ etu a ga-esi wee rie ya ma ọ bụrụ na ọ nwụọ, ebe a ga-eri ya. Ma ọ bụrụ na ọ chọghị ka e rie ya na be di ya, ọ gwa ebe a ga-eri ya, o wee kwuo na a chọrọ ka e rie ya na be nna ya. Ya mere ekpe nwaanyị nwere ike ikenwu bụ ekpe gbasara etu a ga-esi wee rie ya. Ọ bụrụ ọrụ dịrị nwoke ike ekpe n'ala Igbo.